Tata, anyị emere papa m pepper soup. Yes, so ana m enyela Adaobi aka. Adaobi bụ chief cook. Tata, anyị eji ose wee shi pepper soup. Anyị eti ose anọ, ose dị iche iche, green yana red. Yana anyị eji ira wee mee spices. Ya bụ crayfish. Yana maggi, yana nnu. Spices anyị ji eshi, anyị na-use ishi pepper soup. Anyị etie pepper soup mix. Iwe bụ anụ anyị eji mee pepper soup anyị. Anyị ji anụ shaki, anụ ewi. Mgbe o ghere, anyị ga-eme ka unu mara. Unu ga-alaiki ya. Chebili na anyị na Igbo Cooking Girl Part 2. Nye na anyị akara ịfụnanya kịta ma kesakwa anụ. Daalụ.